Celebration time, oh, celebrate. Everybody come, let us worship the Lord. Bonjour, Mandewo no. Ụmụaka Igbo, dewo. Ụka bụ nwada bụ Igbo YouTube channel. Na-eso nwanne anyị nwoke Rev Emole na ezinụlọ ya na-ekele Chukwunna maka emume ncheta ọmụmụ ha. Oge mmemme eruola, onye ọbụla bịa ka anyị kelee Chukwu. Oge mmemme eruola oge mmemme eruola, onye ọbụla bịa ka anyị kelee Chukwu. Ikele Chineke na n'ihe o mere gị omenọzọ ikele Olise akeri ụwa n'ihe ọma o mere gị omenọzọ omenaga ọzọ tijara. Nwanne m bịanụ, nwanna m bịanụ, ikwulibe bịanụ, agbata obi m bịanụ, onye ọbụla bịanụ soro m ka anyị kelee Chukwu. Anyị na-ekele Chukwu n'isi Rev Emole Amaghị, onye amụrụ n'ala Aba dị n'Abia steeti na 1964. Onye a na-eme mmemme ọmụmụ ya na nwunye ya Oloyibe Grace Emole, nwanyị mara obi dị ya, Osodiemakụ, nwafọ eze Inowa East Local Government, Edo State. Onye amụrụ 1974. Nwanyị ọma, ọkwasị behind every successful man. Na o nwere nwanyị nọ ya n'akụkụ, maka na ị na-enyere di gị aka, di gị na-emebe ọfụma. Chukwu gọzikwere ha were nye ha ụmụ dị mma. Ọkpara nne nke a na-akpọkwanụ Marvelous Emole, ya na ada nne Princess Deborah Ụzọchukwu Amaka Ezinne, ụmụ dị mma Chukwu nyere ha. Reverend Feta na-ekwu okwu ya. Ịma na o jere akwụkwọ primary and secondary school n'ala Aba tupu ọ bụ BJ wee gaba obodo mba Afrịka dị iche iche ya na obodo oyibo ndị ọzọ, ebe ọ na-achọfọ ya, ebe ọ na-emebe ọfụma. Onye kpatara akụ na nwa, akụ na-erubekwara ya isi. Emekata Chukwu wee kpọọ ya oku. Reverend eweghara ibe niile wee sobe Chukwu, wee buru Baịbụl ya.
gụkwara akwụkwọ dị iche iche n'ogo dị elu wee mete masters degree o wee nwetakwa doctorate degree. Emecha ndị ọcha wee kpọọ ya oku maka otu o si eme ife, maka otu o si achịkọta ife. Fa wee nye ya ambassador of peace. Ọ bụ omudo. Abịakwa n'obodo ya ọtụtụ echichi dị iche iche ka eshiri ya maka enyemaka ọ na-enyere ndị mmadụ. Dike siri kwuo si na faith without work bụ na nkịtị. Ya mere Reverend Faith wee bilie na-enye nụrụ ndị mmadụ aka. Ọtụtụ bụ ndị ọ na-azụ n'akwụkwọ, ọtụtụ bụ ndị o nyere aka ka fagru obodo oyibo na-achọla aka ha na-achọla aka ha. Ụfọdụ ụmụ na-enweghị nne na ụmụ na-enweghị nna ka ọ na-enyere aka. Ụfọdụ ndị isi na ndị ngwọrọ ka ọ na-enyere aka. Ọtụtụ ndị ihe na-esiri ike ọ na-enyere ha aka maka na ọ na-eme ife Chukwu kpọrọ ya ka o mebe. Reverend Faith ị ga-adị ka echi maka na echi adịrị agwụ agwụ. Oge mmemme eruola oge mmemme eruola, onye ọbụla bịa ka anyị kelee Chukwu. Oge mmemme eruola oge mmemme eruola, onye ọbụla bịa ka anyị kelee Chukwu. O nwere ọtụtụ ndị anyị na-agbọ n'egwu ka ha soro anyị ka anyị kelee Chukwu. Ma kpọrọ gị ma akpọghị gị, ọ bụrụ na nchezo ịbụ onye nke anyị na ọ ga-adịrị gị mma. Ihe dịka gị ya akọla m, ihe dịka gị ya akọla m. Maazị Kinsili Oti ya na-ezila ọlọ ya Udo Oti Osodieme, our former president IUMK ga-adị ka echi. Ana m akpọkwa Barrister Onyemokwu ya na-ezila ọlọ ya Gladys nwanyị ji mma, nwada dị mma. Ana m ekelekwa our incumbent president nkike yi na-achị igwe enyi ọsọ Barrister Uche Nwadigbo. Kelekwuzienu m ezila ọlọ gị agbala dị mma nakwa ụdị ya n'iru. Pastor Ben Amalo gị na lọlọ gị Evangelist Christian Malo, JP Nnudo, one of meeting kids, ọ ga-adịrị unu mma. Maazị Ọnụọragụ ọkwa Manchester ka isi eje, nwa Itemobi ezi nwanne ọ ga-adịrị gị mma. Ezi nwanne Reverend Faith Gọne Chief Godswill agbaghị Emeole, ọchịagha one of Igbo land, onye eze ọ ga-adịrị gị mma.
Aduku na mekite m ọ ga-adịrị gị mma Ugeze Dr. Pastor Chris Ojaboro from USA Eziogo Ebolindo ọ ga-adịrị gị mma Barrister Mrs. Antonia Ukachi Lois Nnọra nne na-azụrụ ọra Nnọra nne na-azụrụ ọra Twere m ihe ọchịrị ọzụọ ọchịrị ọzụọ Mamukwu ọ ga-adịrị gị mma Chief Mrs. Pat Ndidi Amaka ahụ ha Ugo nwanyị ejeje mba one of one elegasi nwanyị ọ ga-adịrị gị mma Mrs. Chome Melibe nwanyị ome ejeje mba of Obakala South LGA ekene dịrị gị Ambassador Henry Weke ya na n'ọnọ ya Irene Weke nwanyị mara obi dị ya ọ ga-adịrị gị mma Anyị na-akpọkwa Chief Ambassador Lolo Chioma Oti Osamo Adọha gburugburu 1 of Ikwuano Ụmụahịa Central Adomeka hụrụ n'anya 1 of Asamo Ancient Kingdom Adana Tazo nwanyị ọma ya gaziere go Maazị ya na-acha agụ nwafọ Itemobi nwata kwọcha aka usoro ọgaranya rie nne ọ kpatara akụ na nwa ya gaziere go ezi onye Rev Maazị Raymond Okafu Raymond Toyas gị na lọlọ gị ọ ga-adịrị unu Chief Sylvester Ebekwedike Nwaba na Alaba Aba nwere mmadụ Maazị Chidobi ezi oyi Pastor Fet na Alaba nwafọ kwele Pastor Solution nwafọ Hafia na Abia State ọkwa na Dunstable ka ị nwere isi ọnọdụ ezi ọyọma na ọ ga-adịrị gị mma Ezinne Love Maduka Nnọwa of Itemobi nwanyị ọma gaba n'iru na anyị so gị n'azụ Chinedu Blessing ọgba egwu dị mma n'Igbo Union gaba n'iru Ada Michael Aduku Adenwewe na Mbaise Lady Adego First Lady na IUMK Women Lady Niga Dinimo Maazị Collins gị na nwanyị ọma gị Gloria ọkwa na MK kunu nwere isi ọnọdụ ya gaziere unu Pastor Ansa Stofet Papa from Ghana Covenant Ministries Milton Keynes Mr. Fidel and wife Bini beloved brother in Milton Keynes Reverend Dr. Adeshua Richie beloved sister Pastor Ken beloved brother in Milton Keynes Maazị Ifeanyi Okenye Nwabadi Oke Ode akwụkwọ dị mma gaa n'iru onwe m
Ojinere n'ezinụlọ m, anyị na-asị unu happy birthday. Happy birthday to you, many many blessings. Happy birthday, many many blessings. Igbo amaka n'ezie, Igbo amaka. Igbo amaka n'ezie, Igbo amaka. Asụsụ